ịmara ndị Igbo ba na-ekwu ewere ihe faisia na ntị. Ndị Igbo bụ alụsị ọgụ echezọ. Ndị Igbo be anyị bụ mgbe aha ha nọ na ebe ha na-erite ha adịgo oke ha na-achọkwa ịma ihe ndị ọzọ ga-adị n'ọdịnihu. And anyị bụ ndị Igbo anyị ara enwe ihe a na-akpọ long term project, ya bụ ihe ga-eto ogologo, nkwadobe njikere nke ga-eto ogologo. anyị ada enwe ya. Ihe anyị na-enwe bụ ọ na-eme kịta, ọ bụ na ọ na-eme ya mee na ma gị ṅaa ntị. Ndị be anyị nọ anyị na-alụ agha ụka, ndị ụka na ụka a na-alụ agha, ndị dibịa na-alụ nkewe, ndị ọdịnala nọ ị na-agha ọdịnala. Achọrọ nka mkpochigha mmụọ gị azụ ka ịghọta ebe a nọ. Ndị ọdịnala nọ ị na-anụ agha nke ndị ọdịnala, ndị ụka na ndị ọdịnala na-agba, ndị gọọmenti ahapụkwa nke gọọmenti so ha arapụkwa ihe na-emenụ. Na ndị Igbo a ka m na-agwa gị, ha arapụ ịtụ anya n'ala na ihe na-emenụ, ha efesi ụzọ nke ọzọ kọrọgbago, onye nke a kọrọgbada. Ụmụ nwaanyị anyị nwụrụ a na-abụ ike na-aba ara, nsogbu a na-esekuleti, nsogbu anọrọ ṅa ntị. Akwago m ihe a mbụ ka anyị si nọ na Igbo a, ma ọ bụrụ na ị mara ọbụ na anyị birasela elu ma n'okpuru gị oge efuru ebe ahụ ịkwụ ọ dịghị ka ị nọ na ebe ahụ ịkwụ ọ dịghị ka ị nọ na Igbo kịta ṅa ntị na ndị iro ahụ ịma, ndị iro ahụ ịma osisi ka ha ji wee mechie olulu, osisi ka eji plank ka eji wee mechie olulu ahụ ị nọ n'elu ya. Ndị nke ọzọ eyiri white a na-agha ego, ụfọdụ eyiri black, ekpurusi okpu nze na agụ, ma ndị chiri ọzọ ma ndị ga-echi ọzọ. Okpu nze na agụ akarịa ebe niile, nyesie mgbomgbo chenu n'onu, nyere gold, a na-ebugharị kaachị, renjisie kaachị, dọbasịa a na-eme otu. Ọga, I want to remind you, ebe ahụ ịkwụ were agba egwu ahụ bụ n'elu plank ka ịkwụ n'ihu Chukwu na mmadụ. Ifuru ebe anyị wabụ ndị Igbo kwa agba egwu a, egwu ife anyị na-agba na-emesi onwe anyị otu a. Ọga, ebe ị na-emebe atụ na ị nọ n'elu plank, aṅụrụ m unu iyi ebe a mbụ n'ihu Chukwu na mmadụ. Efere ebe ahụ ị na-agba egwu ahụ, efere ebe ahụ ị na-akọ akụkọ a na-agba onye mgba, onye ụka na-agba nke ya, onye Igbo na onye Igbo a na-agba onwe mgba, ndị ụka na-agba nke ha one side, ndị ọdịnala na one side, ndị nke a na-agba ya ụmụ nwaanyị a na-abụ ara na-abụ ike. Efere ebe ahụ ị nọ wee na-eme ihe ahụ ị na-eme, ọga ị nọ n'elu plank. And ihe chọrọ ịgwa gị n'ụbọchị nke taata bụ na taịm ezugo. Ndị gọọmenti be anyị anọrọ na-akpụ isi ala na-enye ndị ekwesịrị ikpu isi ala nye ka o wee bụ na ha mere ụfọdụ eje mụrụ ma gwọrọ n'ala ka ngwọrọ ka o wee bụ na-enyere gị ọga na ebe ahụ ị na-ekwu ị na-achọ ka ị bịa shịa na ebe ahụ ị na-achọ ka ọ bụrụ na ọ ga-igbu onye isi ebe ahụ ị nọ n'okpuru plank. And okpuru plank ahụ ị na-agba egwu a, ndị iro eweregwu aka na-abụ ejidego plank ahụ aka, esere anyị aka daa inu na ala pịrịpịtịpịtịpịtị. Ihe ngwa ga-emekwere nchefu burukwu ya n'obi. Anyị rapụrụ ihe bụ nsogbu anyị eje na-akọ ọnụ na soshal midia, onye ụka kọọ onye ọdịnala, onye ọdịnala akọ onye ụka, onye ụka kọọ onye ụka, ndị zonu nke akọ nka, ndị nke a ya already before ha na-egwu ini ya abụ na-egwu nnukwu olulu a wee dewegoro anyị plank wee bịa na-eme anyị ya n'anya. Abịa tiri nwụrụ na-abụ onye na onye anakọ, onye na onye anakọ, onye na onye anakọ. Anyị atọ n'ebe anyị na-ekwu agha na-eri anyị n'okpuru, agha na-eri anyị n'okpuru. Onwezi chọrọ ịma, onye ọbụla echefugo. Nnamdị ka a na-apụta tie mkpu gbuo unu lele enwudi ya maka na infọmeshọn nke o wetara na achọ ozi ka infọmeshọn ọzọ pụtakwa again. Mkpu ahụ o tipụrụ anwụdi ya bedebe ebe ni anyị were na-akọkwa akụkọ n'isi ya and onwebere onye Igbo nwere ike ịpụta gọta ihe ahụ ọ na-ekwu. Onwebere onye gọvanọ gotara ibe ọ na-ekwu, onwebere onye bụ prominent man na Igbo agotara ihe ọ na-ekwu. Even though na o nwere ibe o mere jide ya ebe a, ụnụ adịkwana happy, ụnụ dị happy na-azọpụ ọchịchị, ụnụ adị happy, ndị na-aga ịga na-aga, ndị iwe aka iri, ndị yi black, ndị okpu nzere agụ everywhere a na-eko, mana ịmarọ na ebe ị nọ n'ịnọ n'okpuru ebe ya oye. Ihe nchọrọ icheta gị n'ụtụ abụ ọga o mere ana bịa ị ga-ama ihe m na-ekwu na ndị iro gbara ya okirikiri ma ya chọrọ ịma ihe anyị na-akọ bụ akụkọ ya o maka ndị na-enwe long term project ha adịgokwa njikere for us na Igbo. Nnamdị ka na-etie mgbu ka eje proteti ebe a na na-eneli ihe jọka ime unu elebelu ọga nga ọpụ eje nwudi edebe ya na Abuja na ọnọrọ ebe ahụ. Ọ bụrụ ikpe ka ekpere onwere ihe ekwuru okpewu na sọrọ ya na ebe ahụ nothing. All because na ya nwaziri onwe ya for the long term project tie mgbu ya taa ndị mmadụ ebido lebelu ya ọ ndị nke anwa etiri mgbu a o were mee ka eso amara ma ya protect Igbo be anyị na aga na akwado ka ọ bịara Igbo.
ndị nke mapụtara amapụta ewere ya bido kidnapping, ndị jiri ya bido izu ori ezigbo ori, ndị nke jiri ya bido kidnapping ebido kidnapping, ndị nke jiri iji eme ọ gaa harvest ebido adịkwa na-ekpo ihe aja ma gị malụ na ọ bụkwa ofu long term project a ka eji wee yuzuo ndị be anyị wee na-emekwa ndị be anyị ihe a ka anyị wee nwee ike ịnọ na-agba anyị gbaragbogbo anyị agbaragbada anyị agbaragbogbo otu a onye ọbụla na-agba ọgbago ọgbada agbada ọ na-agba kwụrụkwụrụkwụrụ kwa ara ama mgbe onye iro bakwute ya and na ọmara ụzọ kpatara ya ọmara ụzọ ọgba one way straight ọ maka ihe niile anyị na-agbagharị kpatara na ya ma na ndị a dịgo ready for us. Abịa ụbọchị abịa kpaa ihe dị kpaa sekuriti aka nwa obere kpaa ya aka pịa obodo eme ka ọ jụtala oyi onye ọbụla arịlasịala onye ọbụla dịzi obodo ajụọla oyi mana ịdị afụ mbibi nọ n'okpuru ịdị afịa pasta adị afịa ndị dibịa afọ ya ndị pasta afọ ya ndị niile na-eyi ụja ndị fada afọ ya ndị bishọp nọ na Igbo afọ ya ihe niile a na-akọ ka ya ọga orejie ịgbago ụlọ ụka orejie dibịa agbago okwu arụsị ya orejie agbago echefuo TikTok orejie biznesman ahapụ ebe ọ na-azụ afịa ọga na-adịgoro Igbo ready to ime Igbo ka eme ka asalent ihe a kpọrọ Igbo finally. Ihe na-enwe m iwe bụ na unu chefuru one language trend sometime ise Voicenote ọsị na mgbe na-abịa mgbe unu nwa bụ ndị Igbo ga-aga adịzi relevant na this country irrelevant. Now see, time shall come when Igbos will be no longer relevant in this country called Nigeria. Have you forgotten? Ishefuru that Voicenote na mgbe na-abịa in the 5 years to come na ndị Igbo amadizi relevant na this country. Shows you that no nwere nkwadobe a na-akwadobe Chineke abịa gbara anyị ama ya afịa agwa anyị agha anụ ya mana ruo na o nwere ihe anyị menwu. 5 years to come. 5 years ahụ now adịka use whatever 3 years n'ime or so. Igbo will no longer be relevant na this country called Nigeria. Onye ọbụla nọ n'ụla. Everybody is sleeping slumber. Onye ọbụla na-agwụrọbụ ụra dife comfort zone ihe na-eme anyị o ndị Igbo ihe na-eme anyị n'okpuru ndị Igbo ihe na-eme anyị n'okpuru ndị Igbo ndị iro gbara anyị okirikiri nke ukwuu ihe niile ụrụ na-afọ ọbụ nkịtị ka a gbara na ihe a na-eche bụ ka eme efu na getiman gị bụ ihe enemi efu na getiman gị aha bụ onye iro efu na getiman gị ara n'ahịa bụ onye iro efu na ndị anyị hụrụ na-agagara na street gị bụ ndị iro efu na ndị a niile kpakpakpakakpa bikọtara ya dị enwe plan anyị enwe ihe a na-akpọ plan eri mgbe niile a keri plan unu mee ofu onye nke chọrọ ime plan ka anyị wee nwee ike idifend baba anyị eji ya na mkpọrọ ndị nke bụ ndị pụtara apụta onye ọbụla ewere ezigbo ori were ya kụtọba mmadụ were ya mebe so many things ihe niile abụ distraction a ga-eme emesịa ka ị wee mara ebe a nọ enebe distract gị ibido gbagharabazịa maka na ụkọrọ niile na ọhịa niile na ụzọ niile unu ya aga ha amaracha anya onwerezi ebe fọnụ ebe a na-agbagotara gị mmiri n'elu flat gị ọga anyị eri anya anyị mgbe na-adịghị anya site na-akọ ibe anyị na-akọ achọghị m ịkpọ onye ọbụla iyi achọghị m ịgwa onye ọbụla okwu ọjọọ maka na o metụta imi na ọ ga-emetụta anya anyị niile ga-ata afụfụ ya o nwere onye na-eme nsọt o nwere onye na-akparị mana obibe na-agwa onwe na anyị ga-ata afụfụ ya o nwere plan anyị nwee o nwere no plan no secret ihe niile nwa bụ nke ndị Igbo nwere nwa ga-eji wee na-eme ruo mgbe aha sị ka amara ma ya eme ka aṅụ gbaba ndị mmadụ ma ọ bụ anọghị n'ụra ma ọ bụ ndị mmadụ agbafuo ha ncha niile ka unu jiri bupụtasie ya bupụta ya na soshal midia ndị ahụ bụkwa ofu ndị ire ahụ amara na unu enwere ike unu bupụte unu a na-akọwa unu a na-ebupụte no nwere nothing everything is open ihe niile eghe oye o nwere otu ihe bụ dịkara o nwere no defense. Now ọ bụrụ na ịbịakwa kịta now ijekwa ebe a now ịfụkwa na eje n'ugbo kịta you cannot survive n'ugbo ha na-ekwu okwu je egbugbo ugbo ha nọgo n'ebe a na-eri na-ekwosi akpụ gị ekwopụ akpụ gị enyi ya ewu enyi ya efi kwosisie ya nwere ife ị ga-eme nobody ihe niile eji ekwo akpụ abụ ka ịma mụ ya ewu iwe ka unu wee iwe mapụta ewere gosi unu m ha na-akpọ ewere kirie mgbe elele raiba na ụra onye ọbụla ga-arara ụra mụnwa nke ya na-ekwu mkpu egwu jakwa nje dị na-ararụba ụra oge anyị ga-eri anya anyị mgbe a bịara na nwunye gị n'ihu gị mgbe a bịara na nwa gị nwaanyị n'iru gị mgbe a bịara dizibe enyi na obere nwata anyị mụrụ amụ mgbe a bịara megide nne gị mee ndị a na-eme gị n'anya na abụọ Nnamdị Kanụ nwere onye ọ bụ o kwuru okwu kwucha ndị mmadụ eje lebelụọ ihe ha lebelụrụ ya mana taa what is going on o nwere onye Igbo dị serious o nwere ma ndị igwe ndị achọrọ m ikwu okwu ọjọọ ma ndị igwe ma ndị bilonia ma ndị onye ọbụla nọ isi na white na-ekoko ka rarụbanụ n'ụra
ụzọ ama na-akpọ ogene ụzọ agba na-akpọ ogene ọ dee gba anya n'ọdụ no hope no secret just gbamasị bịaba ikpokoro polisi ikpokoro amị ndị niile ahụ igboro bụkwa the same people ahụ bụ ndị na-aga adịghị ọha ma bega ọha ma everything ọha na everywhere ha bụ everything ndị nwere plan dị ife afọ ndị nwere plan ka ịkpọ ndị nwere esoghị ị na-eko na-emegheri achọghị m ikwu okwu ọjọọ achọghị m ikwu okwu ga-egbu gị iwe mana ofu ibe nchọrọ ịgba n'ụwa bụ ndị Igbo bụ plank ahụ edebere anyị rigoro n'elu ya esigo otu adodo plank ahụ aka ebe nigoro nụ down plank ahụ ka eji aka na ihe ọ bụla egburu wụsọ amịa plank ahụ ma gị ma Lamborghini go ma ụlọ elu go ma ego go onye ihe ga na-anụ pịapịtapịtapịtapịtapịtapịtapịta unu enwe plan anụ na-agba onwe unu sabori nne onye pụtara na-eti mkpu a na-eti na-agwụ unu ọ nọ n'ime onweghị unu menwu ọpana ọ dị maịtị unu sịrị unu dị ma egwu unu nwelu ka ụnụ ara na gị ma ị nwere ego ma ụlọ elu go ma ụnụ anaghị ma mma ma akwụkwọ gị ma ihe niile egoro ife ndị a niile onwere ụbụrụ adịrọ no long term project ndị sị na ha mara akwụkwọ ndị sị na ha amala ife ndị iji akpụ iyi egwere na-emere godi arrangement a very serious arrangement in the next 5 years said by the Voicenote Igbos will be no longer relevant in this country called Nigeria. Go and sleep. Congratulations ndị Igbo. Una congrats. Thank you. Ọta ngara na ntị.